Elenigum the hard way. And not even more learn or look and beyond those of Angelo in terms of persecution. In Anuya. Okay, what I go? With Adroma. Onye Melonti. Onolo. Hello my fellow Biafrans, I'm back again. But before I say anything concerning this particular video, I want to use this medium to thank every and each one of us that has been supporting me, sharing my video and dropping comment. I say that God will continue to bless you people. This video that I'm about to show you now is what our brother Obi Cubana said about Igbo people that I don't want any of us to miss. Just take home to your time and listen to Obi Cubana because he has a serious message to tell all the Igbo people. So stay tuned and hear from him, and do not forget to share so that other Biafrans, other Igbo people can also benefit from it. Share this video and remain blessed. And in case you haven't subscribed, subscribe to this channel because you'll be getting a serious information from this channel day by day for what is happening in Igbo land. Share this video and remain blessed. Elenigum the hard way. And not even more learn or look and beyond those of Angelo in terms of persecution. In Anuya. Okay, what I go? With Adroma. Onye Melonti. Onolo. We all have to coexist. Even na birthday ma mel April 50th birthday. In an whatever felego, I control everything. When you beauty, I remember I can't take on at this age now. Yeah. But I want that you appreciate it. When young professor here, manage one desire to Jumakia. I suppress here. Manayana upon the Kusile man, they be 200 tata and can as Ajuju. Oh, large. So, what am I trying to say now? Let's let go up this whole thing. And I just in the other but no now able. In Anuya. Go come, but I'm telling you, I'm a gear experience. Not going to get here for now. You were a go above the muscle, a pocket, and make you put the cash. Only Ben look at the F and then I'm talking an answer amazing gozy. Because I learned the hard way. And not even more learn or look and beyond those of Angelo in terms of persecution. In Anuya. Okay, what I go? Yeah. And the best, that's an experience with the best teacher. Everyone know you make you feel molako. Yeah. The best teacher experience is when Kemelon Diozo go here. We molako. With Adroma. Onye Melonti. Onolo. We all have to coexist. How do we coexist? You want to see what the volume. In real, see what to a volume. What to a volume. Another thing because me won't be full na me. I will choose that. When I never chime. Nasuwa punka. Keriva na mwaka. Okwa camera. Social media. Social media. What if you approve out there? Because I can approve. Ki jinki man ko yozoji. So umunne wenwangole. What na location no be na etimbu. Says na photo. Says ebe a na abeg. Onye mmadi quietly. Yes, onye so nwa ko di nyelo mmadu jebere mmadu no wa. Nwe bere udi egi nyelo mmadu. As a matter of fact, get na nzuzo na kan kenyelo afula anya. Ezo. So the final order be na the my onwe na acho ko bi little mmadu ma ko suppress ya ka ala ma ni ibute n'ike. Ni ibute gị. Mana ka ike we last ya la maka na onye odolo mma odugola ani Igbo mma. Amen. If I get to talk ebe na ekuzuzu ina na ife na ani Igbo ya azụ. Oh ya azụ n'izu. Nke ife ya one of the best Christmas maka na. Amen. Ndị na-achị ya alụgo nnukwu ọlụ. Ndị omekome abịa nyọta gofa. A na-ejezi na-apụta. So na enatano ka na chi nkwa. Akpata mba na akụ ka ebelata na ana Igbo. Ọlụla anyị mma. Onye jela afịa ndị nọdụrụ n'ụlọ. Yes. Ewuti Igbo afịa nọ ndị nọdụrụ na-erie. Ọ ife anyị na-ekwu n'ife niile efu. Ọ bụrụ nke o si daa ụdị mmadụ anyị niile ka anyị si fa n'Igbo n'anya ya esi anyị wee na operate na-apụta every day. Mana anyị eje kpata wee bata ọ baala onye iru baala onye azụ baala nwa okeke baala nwa mgbafọ. Ọ ife anyị na-ekwu si wotọpụ nwe na-achọ ka ọ bụrụ nọ ya kachasị nwe na-achọ ka ọ bụrụ na ịsha nụrọ mana onye
a na-achụ achụ na-ezobenata onwe ya unene anya ewetụrata volum asọgwogo enwe na aṅụrị mana nwoke ife anyị eme nkwa n'ebe a efu mechie ọnụ pụkwa n'ezi nwere gbachi ụzọ a na-asị no face no case no case ịnụrụ nke a amụta m ọzọ no face no case ọ iru afọ ka a na-atụ nga ọ bụ na nọọ ikuku ka ịbụ onwe ndị na-eme nnukwu ife nọ na social media. I agree with you, boss. Yeah. So now nwere nwoke tosi ochele ibie mana fọ ndị na-ekwite fọ ndị gbagota goolu level anyị na ndị karị goolu anyị si wolu nwayọ si na-epromote ezinụlọ si na-epromote eziokwu si na-epromote ịgba mbọ si na-epromote ana Igbo si na-epromote na nsọ bụ nsọ alụ bụ alụ si na-epromote ezi omume ife the upcoming nwere mụta n'aka anyị dị too much ọ bụrụ ọsọ ihe ego ana Igbo nwere long beautiful history need projection ọkụkọtago enwere emenala mmanwụ ubi ede ugbo ede eko nwere a lot of things anyị na-eme kwesịrị ka anyị export out there kụwara afọ anyị sikosibe ndị awa sikosibe ana Igbo sikosibe the beautiful terrains of Igbo Chineke kalamacho ezi mapụlụ iche otu aka m si anabata gị kpọmkwem na nchịkọta akụkọ nke tata bụ Fraịde ahịa nkwọ abalị 28 nke ọnwa 11 afọ 2025. Nchịkọta akụkọ anyị na-adị very very brief ka anyị ma ga-agbalị. Nke mbụ wee bụrụ ịdọ aka na ntinye every community enwere na steeti Imo anaghị ahụgharị ụmụ news ndị na-efegharị n'ọgba ozi social media, you know, and some people ndị na-ekwukwe ihe ha nụrụ ndị ugwu kwuge na ndị Fulani kwuge na ihe ndị ha awụhụ that one is not primary. Ihe wu primary duty now for every community enwere n'ala Igbo, especially in Imo State and most especially West, na the communities ndị enwere ebe ndị a kwesịrị iji vigilante ha kpọrọ ihe. And I want to specifically ask our brothers in the obodo oyibo to provide logistics for ndị vigilantes enwere na their communities. Now, ọ bụrụ na ịma na obodo unu nwere ọhịa, ọ bụrụ na ịma na obodo unu nwere ọhịa na ọhịa gburu obodo unu gburugburu, like ebe Owerri West ebe ahụ, ebe Ngọkpala ebe ahụ, some part of Mbitolu for instance. Ọ bụrụ na ịma na obodo unu nwere ọhịa, mba nnọ dem, ọkaigwe dem, biko invade your forests. Of course, the president has already given order that DSS will have to join hands with the vigilantes. Nigeria. So, DSS start it now. All the youths of every community, map out days. Map out days. Kindred by kindred. Kindred by kindred. No mana. Ta na echi, lekwa ọnụ mana ga-agano. Nwanne echi na nwanne echi na-esie, lekwa ọnụ mana ga-agano. Ndị eze, this is the time for you to be a good eze. The time for you to leave politics and protect your people. Every community nwere vigilante. Do this. It is very important. Man na-enwe nkwenye vigilante. Hiwenu vigilante nketa nke echi. Mapụ ọnụ mana kindred by kindred. Otu unu ga-eshi na-agba ọhịa unu gburugburu na-aba n'ime ọhịa. Onye ọbụla jiri mma ya. Onye ọbụla jiri aka odoe. Onye ọbụla banụ n'ime ọhịa unu. Mara na ihe nọ n'ime ọhịa unu ọ dị oke mkpa. Mara na ihe nọ n'ime ọhịa unu ọ dị oke mkpa. Ihe a ozi m chọrọ izipụ this morning. Ozi a m chọrọ izipụ dị oke mkpa. N'obodo niile enwere n'ala Igbo, ọ kachasị na steeti Imo ebe anyị nọ, hiwere otu nche vigilante ma ọ bụ ndị ntorobịa eke onwe ha eke n'ọnụ mara baa juo n'ime ọhịa nọ n'obodo ha, gbaa n'ime ọhịa nọ n'obodo ha okirikiri, na-achọpụta ihe na-eme n'ime ọhịa nọ n'obodo ha, maka na ọwụ n'ime ọhịa ka ndị a ga-esi awakpo obodo. Ka m kwukwe ya ọzọ, ndị ama nnọkwa na mansion, ndị ama nnọkwa na flat, ndị ama nnọkwa na abacha, ndị a ya nọ n'ime ọhịa plan onwe ha, strategize onwe ha, whatever, wakpo obodo. Iji kwụsị nke a, iji tụbie ya n'ike, obodo niile
community niile, kindred niile, village niile, hajie no unu, no di no mana na kindred, banu n'ime ọhịa nọ n'obodo unu. Ụmụ okorobịa, banu n'ime ọhịa nọ n'obodo unu. Ọ na-ewute m na oge ụfọdụ a na-ekwu ihe onye ọbụla na-ehi ụra, onye ọbụla relax ya. Maka mgbe ọ ya esu. Anyị ehiekwela ụra too much n'obodo adịkwa ama, anyị ehiekwela ụra too much. Ka anyị na-ehi ụra ka ndị a na plan. Ka anyị na-ehi ụra ka ndị a na plan. Onye ọbụla ba akwa n'ime ọhịa nọ n'obodo ye. Ọ bụrụ na unu nwere oke ọhịa nọ n'obodo unu, kee na onwe unu eke. Mana nụ mgbe kindred a eje, mgbe kindred a eje, mgbe ọnụmara nke a eje, ọnụmara nke a eje, ndị ntorobịa enwere n'obodo dị iche iche n'ala Igbo, na steeti Imo, ọkwa unu ka m na-akọrị ha. Nyaahụ ka m posturu maka ofu obodo nọ na Mbieri. Ndị mara ama ihe m ji post ye, asị m be vigilant. By now the PG of that community kwesịrị ịma ihe mkwuga. The youth leader of that community kwesịrị ịma ihe mkwuga. Ndị vigilante of that community kwesịrị ịma ihe mkwuga. Ọrụ m nga awụ ịgba ama. Ekwole m ekwuchie ya ike, aga m na-agba ama, aga m na-akụ ekwe maka nchekwa ndị be anyị. Enweghị m ike confirm anything dị njọ chọrọ ibe mgba nkịtị. Enweghị m ike ye. Ndị Igbo tetanụ n'ụra o. Ndị Igbo tetanụ n'ụra o. Ndị Igbo unu ehiere ụra too much. Ọ dị mma. Ngwanụ dịka ka ahụ na-egwu n'okwu enweghị nchekwa. Senate nọrọ nyaahụ ka ọ dị nwanne nyaahụ na-propose ka assign ya ndị niile dị responsible egbe. Asị na onye ọbụla dị responsible chọrọ egbe si nye egbe nye license. You know, ihe awụ ihe ndị Senate nọ na-ekwu because ha senators aghọtala now that ihe abụghịzi egwu achị ụtaba n'aka na-agba. Na ihe abụrụzi osisi eji akpụ ka mma egbu. Maka na ya bụ eke na-agafe wele nku aka. Maka na ebe nwata na-ebe akwa na-atụ aka nne ya nọhịa nna ya nọrọ ya, maka na akụkata aka n'obi ndị be anyị egosi ndị mmụọ ebe dị ndụ mmadụ, maka na okenye adịghị anọkwanụ n'ụlọ ewu amụọ n'ọbụrụ. Ama m ihe m ji ekwuye. Ndị Senate akọnfamụọla na mmiri a eruole ndị Naijiria na akpịrị. Na-epropose si chọọ egbe bunyewe ndị dị responsible, mana keroti ị ga-esi amata onye dị responsible. Enwere criteria for responsible people in Nigeria. Responsibility or would because onye aji ego, nwere ndị nwere ego mana ha dị senseless. O nwere ndị nwere ego n'obodo abụ Nigeria mana ha nwere sense. Or because onye ahụ nwere ego inyezie ya egbe. Ya na mmadụ kwuo shut up ya agbagbuo. O nwere ike bozi onye ahụ ebubo na ọ bandit. Ọ bụrụ na gọọmenti adịrọ ready to protect the citizens. Government apụta na radio kwuo, yes, declare emergency on security. Fine. But no bros also declare emergency on security. Or can do the measures of tackling the insecurity. The measures are the workable, or the achievable, or the feasible. Or high aju. Obri emechi schools. And when a number Google Nigeria. Come here emechi school. Check one school. Come here assume I want to pafa na mafa. Here first term. Most of them elebe exam. Chekwa ụmụaka ka ha lecha exam. Anyị emenwuye mba ngwale n'ihe gọvanọ ndị Kebbi steeti kwuru na redio na telivishọn. Lee ihe o kwuru. Kamgbe ahụ o kwuchara ihe ahụ onweghị ihe ọchịchị etiti mere mba. Chief of Army Staff onwego ihe o kwuru mba. Chief of Defense Staff onwego ihe o kwuru mba. Minister of Defense onwego ihe o kwuru mba. Gọvanọ pụtara sị na ndị amị natara kọọlụ si na that school move before ndị bandit abịa tọrọ ụmụaka na Kebbi steeti. A governor of a state kwuru na ndị amị edowere na school ahụ na-echekwa ụmụaka natara call pull you out before you know it ndị bandit ahụ ịga buru ụmụaka. Kamgbe gọvanọ kwuchara ihe a onwere ihe president anyị kwuru no. Chief of Army Staff onwego ihe o kwuru no. Minister of Defense onwego ihe o kwuru no. Defense Chief of Defense Staff onwego ihe o kwuru no. NSA onwego ihe o kwuru no. Agba nkịtị. Agwago m ndị obodo abụ Nigeria na ndị na-achị Nigeria na unu adịrọ serious n'ihe gbasara imela enweghị nchekwa na obodo abụ Nigeria. You people are not serious. Unu dị serious anyị bụ ndị Nigeria ga-ama. Kedu ihe onye isi ala kwesịrị ime mgbe gọvanọ kwuchara ihe a? Ya bụ the governor si ya nye m details. Gọvanọ nye president details. President apịa phone pam. Chief of Army Staff, I want to see you in my office now. Chief of Defense Staff, I want to see you in my office now. NSA, I want to see you in my office now.
Kedafia, Minister of Defense, I want to see you in my office now. Ndabian office. Who is in charge of that ASIS? Kedu commander in charge of that ASIS? I said, no, Commander Yediotwa, Lieutenant Yediotwa. Call him in my presence now. Chief of Army Staff, Aboya. Where are you? I said, I'm in Kebi. Take the next flight now to Abuja. Take the next flight now to Abuja. The president want to see you. Ya China office president in Bahu. Why? Ajoya, who called Ndami on that KB school? Kwedonya Porondami on that KB school. In fact, about do if you don't provide the person now, go on. Government power you will ever regret joining the army. Another bad they are this the PM. Publish here. Said the Aragia. Sigla suspend the gogi. Now you're under probe. Here put it on your poron deep damia. How making here pulu before the bandit Brumaka. President bear like this, President bear like this. That is what you call proactiveness and activeness when it comes to leadership and when it comes to tackling insecurity in Nigeria. But when you all the commander the order are relax here after no be Nigeria we there. No be Nigeria we there. Ona angunuje ti ye na angunuje wa na esi prije wa ti ye. No be Nigeria we there. Ogala free. Ogala free. Road today. Una agwa banyi onye mere call up on the army. Now that KB school. Which a governor, ordinary somebody could now. Actually, we are here, come and bring evidence. Come on, but a governor said it. Why not invite the governor as DSS? Under DSS, when I can office the governor, please, can you provide us with the details? If the president cannot do that, somebody up Ndami, about kidnap school. Today, the president has not said anything. No press release from the president. No press release from the Ministry of the Defense. That is to show you that una be serious. Uno di serious in tackling insecurity no boda. For now, una di serious. Una di serious. That is why I'm jagonyo bola. Give my hije protect you jiri obejiri. Zuo bejiri the way nishi bedego. Zuo bejiri the way nishi ora kodo. Zuo ejuba kodo doma. Ilu yonya why ya lagodi. Protect yourself. It is clear that the government cannot protect you. Or the very clear. Road today. Jiro ndami onye kpodu na phone shi no po. Nobody. Na akọrọ anyị yawo. Ụmụnne ebe a ka anyị na-apịkọta kpamkpambo nchịkọta akụkọ nke bịara go kpamkpam na nso nkwa ọchịwọ. Ka Chukwu okike abịa ma gaa n'ihu na-echekwa anyị bụ ndị Igbo. Ise. Ọ dị n'oge ọ dị n'ọfọ.